Aboy. Aboy. Congratulations to you, my brother. I from Ngwa check ya biko, kemala ebe ọ na-adị. Ekweta ebe ọ na-adị. Were 200 complete ya 10,000. Pụta 100, were 200 complete ya. Hundred akwụkwọ ozugbo. Ozugbo. Egwe. Opeke. Opeke. Meelu m vidio a. Medigolu m vidio ka m gụọ ego m ọnụ. Ego m ọnụ ka ndị Thank you. Church, church.